ọ bụrụ na ị chọrọ ka nke na di gị bili n'udo, ibe izizi ị ga-eme ma ọ bụrụ na ị gbago ngwa ụbụji akwụkwọ ngọ mmiri. Ọ bụ na ị kwụrọ ngọ mmiri mana iji di mmiri gị ụgwọ, mmadụ eji abụ were ike ọma last. Ibe ga-eme ya ga-esi na mmụọ. Ịma mma ibe ga-etisa nke na di gị, ịma mma ibe ga-esere nke na di gị. Je gị jekwuo ngọ mmiri. Ngọ mmiri abụrụ na akpa nwaanyị ka o si apụta, ma ọ bụrụ ego ị natara nwoke ọzọ ka ị ga-eji wee kwụ ngọ mmiri. Ego eji akwụ ngọ mmiri bụ ego di gị nyere gị. Di gị ga-ege everything e ga-eji wee kwụ ngọ mmiri ahụ. Mbọsị ịkwụrụ ngọ mmiri ka ị ga-ebido ihe ekugote mmiri. Mbọsị ịkwụrụ ngọ mmiri nke bụ nwaanyị nụrụ di, mbọsị ka ị ga-ebugote mmiri. Iwu bụ na ị ga-ewelili a communication place between you and your spiritual husband. Ị ga-ewelili a communication place between you and the mmiri gị. O nwere ụmụ nwoke bụ na ibe mmalụ na ba alụta bụ ụlọ bụ na ba dị idile igbogote nwunye mmiri be enu. Ọ bụrụ na ị jere n'aba aba wee gwa gị na ị bụ eze nwoke, napụ ebe ọ bụla ị na-ebeje esegote mmiri gị na ndị a na-agba eze nwoke na-ewu ego rinne. Ọ bụrụ na ị bụ dada ma gị bụ nwoke, iwu bụ na ihe esegote mmiri gị enu, ihe ekwugote mmiri gị, ihe akpọgote nwunye mmiri gị. Ọ bụrụ na ị kwere akpọgote ya, ịma na ibe gara adịla gị difficult. Nwaanyị ọbụla bụ dada mgbe a mụrụ ya kwesịrị ịkpọgote nwunye mmiri, ịkpọgote di mmiri enu ma ọ bụrụ na enu ọ dị. Ịkpọgote ya iwe altar. Ibe gbasara this program, ọ dị ka mma ewee tie azụ next week. Ụmụaka anụnwa abata na alụsịbasị. Hello? Hello. Yeah, mgbagaba n'iru anụmanụ ị na-ekwu. Okay. So thank you for all your teaching. Dalo. Very, very important because women. Okay. When after 1 week, one make it along with them all that. After 1 week, that died. Since the day before, you walk out. And the general, all this that come and down. This is that would go for the good. Wow. Hello? Hey, network. Network. Oh. Hello. Hello. Good afternoon, Dalo. Yeah. Sir, how do I have to answer? Dalo. Yeah. Only I will fight to me. Wait, can cover ajụjụ ọjụ due to noise in the background. Just can brief for the question. The guy na-akọwa na olugo oge nọ nwanyị. Mana nwanyị ọbụla o nwetakwara pịa ife niile ada n'aja. Ọma ngwa ọgụ. So ọ jụrụ ya asa ajụjụ. Gekwazie ntị ka ịnụ the response. Ụmụ ibe bụ na nwaanyị alaikọrọ gị. Nwa ibe bụ na spirit na-eme na ọ laikọrọ gị. Ịghọtago? Ịmago ụfọdụ ụmụ nwaanyị bụzi ọ bụ na edoro ka iburu ụdị mmadụ kụbanaba na ba chọrọ nke abụ dị iche. Ịmago ụfọdụ ọ bụrụ n'ibi test gị, ụfọdụ ga-asị na ede mmedo ma ba chọrọ ndị dị high class. Ịghọtago? So ị ga-echeki ka ị malụ ma ọ bụ ụdị ndị ahụ ka ị na-achọta. Ịghọtago? Ibe ị ga-eji wee malụ na iwere serious problem bụ na ma ọ nwere nwaanyị na-ala ike ga-atọl atọl, ọnya bụ the problem dị ya. Mana ọ bụrụ na ndị na-achụ maka na otu a nọ ebe a na wee classic of nwaanyị ọ ga-abụ nchọba kịta bụ agbawa ọsọ baa ma nkwe. Ịghọtago? Nwanne gị bụ na ntọpụrụ fọnụ ozugbo ozugbo ekweka ekwe otu a ka ọ dị na nwoke niile, weda ma iwere ego maọbụ na iwere ego nwa ya abịa tọpụrụ ọnụ okwego, nwa ya abịa tọpụrụ ọnụ ọma nkwe maka na ọ na-enegara anya ndị ka gị. Mgbogode nwunye mmiri bụ akwakwala ibu mana dibịa eje lụlụ gị ya akwala ibu eje na mmiri agwa nwunye mmiri gị si ya na achọrọ ka ọ gbagote akpọgote ya ụlọ.
ma ọ bụrụ na ọ gwa gị na ọ ya agbagote o ịgbacha afọ sị gị na ọ ya agbagote ije kpogote ya ewu ya adị ya ọkọ ya adị ya ma ibe ndị ọzọ yes ị ga-edeweli ya ọta ọ bụrụ iwu bụ na ị ga-etinye ebe apịrị apị inwe ike ikugote edebie n'ite idebie n'ite ịnọdụ ebe a na-atụli ya nzu na-egbuli ya anụ na-awali ya ọjị ma ọ bụ na ị chọzi iti ile ebe apịrị apị itinye Okay. Once more, thank you very much. daalụ